ọkwa unu mana kịta bụ oge ọṅụ. Oge mmadụ ji enwere onwe ya ọṅụ. Ọ bụghị oge iru uju, ọ bụghị oge inwe ntaji anya, ọ bụghị oge inwe iwe, ọ bụghị oge inwe afọ ọrụrụ, ọ bụghị oge inwe obi ilu. Ọ bụ oge ọṅụ. Ọ bụ oge mmadụ ji enwere mmadụ ibe ya ịhụnanya. Ọ bụ oge mmadụ ji anabata mmadụ ibe ya. Ọ bụ oge mmadụ ji ebi n'eziokwu. Ọ bụ oge mmadụ ji enyocha ndụ ya, mara ka o si bie ndụ ka ọnwa ndị ọzọ gara, wee na-akwadokwa onwe ya n'ọnwa ọhụụ. Ọ dịrị gị otu a ka iso na ndị na-enwe mwute, ndị na-enwe obi ilu, ndị afọ na-agbalụ, ndị na-enwe anya ọkụ, ndị na-enwere atajiri mmadụ ibe ha anya. Ana m agwa gị nwanne m, wụsa ihe ndị a, onweghị ebe eji eje, kama ihe Jizọs Kraịst mere ya anyị ka ọ bụrụ ya bụ ihe ga-enye gị ọṅụ, ka ọ bụrụ ya bụ ihe ga na-eme gị ị na-epushu harder. Don't give up. Continue to be happy with yourself. It shall be well. Binyere m aka na mmasị, na-esokwa m, biko tụsara ndị otu gị ozu ya nwa. Daalụ, ka emesịa.